taa nwa bụ ụbọchị eke bụrụ Satọde wee na-achị na ọ ga-adịrị anyị niile bụ ụmụ Igbo mma, na ọ ga-adịrị ụmụ Biafra niile nọ n'ụwa niile mma, wee na-achị na ọ ga-adịrị ụmụ Igbo nọ n'ụwa niile na mma, wee na-achị na ọ ga-adịrị ụmụ Enugu steeti nọ n'ụwa niile na mma, wee na-achị na ọ ga-adịrị ụmụ Ọzara nọ n'ụwa niile na mma, ọ ga-adịrị ụmụ Nkana nọ n'ụwa niile na mma, na ọ ga-adịrị ụmụ okorobịa nọ n'ụwa niile mma, ọ ga-adịrị ụmụ Odo nọ n'ụwa niile mma, ọ ga-adịrị ụmụ Ụga nọ n'ụwa niile mma, wee na-achịkwa na ọ ga-adịrị ụmụ Nwachukwu Wagụ nọ n'ụwa niile mma, ụmụ Katrin Wagụ nọ n'ụwa niile na mma. Anyị gbukwenye ha egbute ihe, anyị gbuo n'aka ịchọ egbute ihe, anyị gbuo n'aka na egbute ihe. Na ọ ga-adịrị anyị mma na Eke, dịrị anyị mma na Orie, dịrị anyị mma na Afọ, dịrị anyị mma na Nkwọ, ebe ndị ọzọ na-afụta atọ anyị fụtakwa anyị aghara. Ana Ọzara Ọkpata Oke, ana Nnajiọha na Odije Megide Egwu, ana Okokpo na-egburu Utene, ana Ọkwọrọ Ntụọ gị n'ọdụ ka ọ mụtara Ike Nkwụ Aba, ana Ezedobe Ọzara na-echi niile, ana Ezedebe Nkana niile, ekenekwe Muni niile, Nkana Ogwugwu Eze Chiasakwa Kataba Eke, ketara anyị ihe ọma, kefere anyị nke ọjọọ, ketara anyị ogologo ndụ na ahụ isi ike, ihe aka aka na ihe ewe ewe. Anyị amụọ ọmụmụ, zụọ ọmụmụ azụghị anyị, anyị adọ ndụ bike ndụ ka nka, anyị na ọnụwa bụba anyị maka na ụwa bụ ashọ. Ọ ga-adịrị anyị mma na Eke, ọ ga-adịrị anyị mma na Orie, ọ ga-adịrị anyị mma na Afọ, ọ ga-adịrị anyị mma na Nkwọ, site n'efa Yahweh, ana Ọzara na Ezedobe Ọzara na-echi oriri kakwara ọgụgọ.